N'aṅụrị ụbọchị ọmụmụ gị, n'aṅụrị ụbọchị ọmụmụ gị, n'aṅụrị ụbọchị ọmụmụ gị, n'aṅụrị ụbọchị ọmụmụ gị. Negodi iru unu na-eru unu ịtọ unu na-eko iru unu dị. Ọkwụ na-afụgo onye nkụzi a? Na-iru ha onwere ofu onye tinyere ọchị n'iru. Onye nkụzi emụma? Chiọpịa gara ọnụ ntị m afụgo anya m, ntị m afụgo anya m. Ehe. Biko nu, elekere gịnị na-akụ ugbu a? Elekere ncheta ọmụmụ Honorable Chuks Kalu, Ide Agụmba nke mbụ na Ọhafịa, odogwu họteelụ ụwa na-ekiri ekiri n'ebe m Ọhafịa, nke aha ya bụ Blue Springs Hotel. Kedu ụbọchị Ide Agụmba nke mbụ na Ọhafịa ga-eme ncheta ọmụmụ ya nke afọ a? Ide Agụmba nke mbụ na Ọhafịa ga-agba ọfala ncheta ọmụmụ ya nke afọ a, ụbọchị 3 n'abalị 3. Ọfala ncheta ọmụmụ Ide a, kedu ụbọchị ọ ga-ebido maka ezikwanụ ụbọchị ọ ga-akwụsị? Ọ ga-amalite n'ụbọchị nke 6 n'ọnwa nke 3 a anyị nọ n'ime ya, wee lukwa n'ụbọchị nke 9 n'otu ọnwa nke 3 a anyị ka nọkwa n'ime ya. Herbalist Dr. Awa Jeremiah, otu onye n'ime ọtụtụ ndị Ide Agụmba nke mbụ na Ọhafịa mere ọgaranya, ọ gwara anyị gịnị maka ncheta ọmụmụ Ide a? Ọ gwara anyị na Ide Agụmba nke mbụ na Ọhafịa bụ ọga ndị ọga ma bụrụkwa obere chukwu ya. Ọ yọkwara anyị soro ya yọba Chukwu okike abịa ama ka o were ogologo ndụ na arụ isi ike chọọ Ide Agụmba Ọhafịa mma ma mezuelu Ide Agụmba Ọhafịa ọchịchị obi ya niile. Unu manụ na ada arapụ ebe a na-echi ọzọ jewe n'ebe a na-alụ agwụba, yọtago. Ehe na